Igbo bụ sọ mma, Igbo bụ Igbo, ndị ọma eji eje mba, Igbo nwe m ekene m unu. Eji m n'aka na unu nọsị mma, ọ ka bụkwa unu nwaanyị Ngozi Mmadụ, onye nta akụkọ gị na Igbo Amaka TV. Ndị be anyị biko nụ, anyị nọkwa n'ezina anyị anwụ nsị ka anyị were obere ohere ka anyị niile nọkọ ọnụ. Nya bụ ka ihe m nwantịntị ohere ka anyị kwuke na ife a na ọ dị mma ka eti ya ọnụ. Ife a bụ meseji mmadụ sendele m privately ka m nyeli aka wee kwuo. Emesigo m ihe m kwesịrị ime ebe a, mana asị m ka m wepụta ebe anụ maka na ife a bụ ife metụtalụ ọtụtụ mmadụ. Ụfọdụ ihe ndị anyị na-aga afụ bakịta ka ọ bụ ajọ ife, onwekwe n'ife dị na ya, ọ kama na-aghọtahụ mmadụ bụ ife na-ebute nghọtafio. If you don't understand somebody, that's when you get misunderstanding with that person. So ọ ife nsi ka m kwuo nya bụ ife nchọrọ ikwu kịta bụ echiche m ka ọ bụ. Achọkwana m ịma ife unu nwa na onwe unu chelu n'ụdị ọnọdụ a, maka na ọnọdụ anụwa bụ ọnọdụ anyị na-afụ kwa mgbe n'ezinụlọ. Nya bụ ana m anabata unu na echiche m. Ọ nwere sendịlị m meseji ka nyeli aka wee gwali enyi m nwaanyị. Ihe a bụ ezinụlọ m, ọ sị ka m gwali enyi m nwaanyị ka ọ ghọta ya, maka na ọ chọrọ ịnụ nwaanyị ọzọ, chọkwanụ ka ọ bụrụ sọsọ ya, chọka ya na nwunye ya nwee ino ka ha wee nghọta. Ya bụkwanụ the second wife batara ya ebili na udo, mana nwunye achọrọ. Ihe ọ jikwanụ chọ ịnụ nwaanyị abụrụ na ịnụ nwaanyị na-agba na gị ya na ụwa anụ nkwe n'ọnọdụ ya afụ onwe gị na ya ịchọba ụzọ ebe ọbụla ọnọdụ kpatara ya. Afọ anụwa kịta mere 6 years going now, ha na-amụbe, ha nụrụ di na nwunye mana ha amụbeghị nwa. Ha ejegokwa ụlọọgwụ, ndị ụlọọgwụ agwụgwọ ha na ife niile dị oke na ha ya amụnkwenụ nwa, mana ife mere na ya bụ nwa abịabịara ọdịzi chifa na aka onwesị na ọ chọrọ ịnụ nwaanyị ọzọ ka ha nwa ọlụ ma Chukwu oge si ebe a ma amala, mana enyi nwaanyị si aka fa nwee ndidi ka fa chelụ. Ka ebe eziokwu bụ na anyị na-afụ ihe ịgba ama dị iche iche. Ịyafụ ndị nugolu di na nwunye 20 something years emesie mụọ nwa, ịyafụ nwaanyị dị 50 something years going to 60 years emesie mụọ nwa, ndị nụrụ di na nwunye 10 years 18 years emesie mụọ nwa. Anyị na-afụ ihe ịgba ama dị otu a. Ya bụ na o nwere ife dị njọ na nwoke nụrụ nwaanyị ha mụtara nwa n'oge, ha na-echele nwee ndidi ruo oge Chukwu gọziri fa. At the same time, o nwerekwa ife dị njọ na nwoke nụrụ nwaanyị ọ mụtara nwa ha ejejeje nụta nwaanyị ọzọ, maka na anyị gwakwa onwe anyị eziokwu. Anyị na-afụkwa na ụfọdụ ụmụ nwoke na-amụtara nwa ha na nwunye ha, ọ bụrụ na nwoke nwee ka o si gbaa n'ezi ma ọ bụ jee nụta nwaanyị na-abụ, ịfụkwa na ọ na-elekwe ha onye nke a batakwa ọ mụọ nwa. Ịfụ na ụfọdụ ihe n'ụwa adịrọkwanụ anyị bụ mmadụ n'aka. Nya bụ ọ bụrụ na ị nọrụ n'ọnọdụ na-adịrọ gị n'aka, gịnị ka ị ga-emenwukwenụ? Anya ka nji si na o nwere ife dị njọ. Nya bụ ka ọ rapụ die, ọ sị na ọ chọrọ ịnụ nwaanyị, nya rapịa ka ọ jeje nụọ nwaanyị. Ịma na ọ nwere ụdị okwu ya agwasị mmadụ, sị gị maka na ọ bụrụ gị put yourself in her shoes, ọ bụrụ gị ya gwa di gị nụọ nwaanyị na-abụ. Ama m na ọ bụrụ mụ, mana ka m si ebi ndụ elugo m dị eji na mma n'ụwa anụwa n'ụwa anụwa nwere ife na-adịrọ m n'aka. Nya bụ ihe ụwa tọdo m n'onu agbụrụ m isi m maka my life and my peace of mind ka mma wee bụrụ ya. Nwoke akịta anụwa ị ga-asị gịnịkwanụ bụ mkpa ya? Their marriage ka dị young and ọ bụrụ only son, ọ bụrụ only child. Keke si na ọ na-agba mbọ ka ama nne ya hapụ ichi, nne ya nọzikwu ndụ. Keke si na nne ya na-akwanye ọkụ na so kedu ihe o ji eme otu a? Ihe o ji eme otu a bụ maka na ọ chọrọ nwa. And onye ka nna eji asị na marriage has a lot to do with interest. Ife onye chọrọ, mmadụ na-anụ di na nwunye maka na ịfụ gị ife ị chọrọ. O nwere nwoke na-anụ nwaanyị kịta maka na nwaanyị a ife ọ na-esi na nni, ijili maka nni ọ na-esi nụọ ọnya. O nwere nwoke na-anụ nwaanyị maka na ọ fụrụ nwunye ya n'anya, ijili maka ịfụnanya nụọ ọnya. O nwere nwoke na-anụ nwaanyị maka na nna nwaanyị akpalị gị aka na bed kwuo eziokwu, ijili maka ka o si eme ife dị n'elu akwa ịnụ ọnya. O nwere nwoke ngị na ya na-akpa nwa dị ezigbo mkpa. And ụfọdụ na ụdị mmadụ anụwa ma isibeghị I am pregnant, onwe ife ngị na ya na-akọ. Ọ mgbe isi I am pregnant ejije kwụọ ụgwọ isi gị. O nwere nwoke ngị na ya ebi
ọtụtụ afọ mụ na amụtara nwa unu ya ebi n'udo ọfụ gị n'anya unu a na-ebi mana o nwere ndị gị na ha ya ebi unu amụtara nwa udo ayara dị ọṅụ ayara dị na ya bụ ezinụlọ o nwere nwoke ya amụrụ nwaanyị ọ dị oke o nwere nwoke ya amụrụ nwaanyị mba o nwere nwoke ya amụrụ only son ọ dị oke o nwere nwoke ya amụrụ only son ọ dịrọ oke ọ chọrọ 12 sons of Jacob ya bụ na o nwere ihe dị njọ na nwoke nụrụ nwaanyị na-abụ ka so ihe niile ndị anụnwa bụ ka nghọta mmadụ si wee dị nya na ife onye chọrọ nya bụ mgbe ụfọdụ ka anyị na-etinye nụ nghọta na nya bụ anụmụ di na nwunye ka hapụ dị na ịdị na-afụ second wife or many wife or polygamous family ka ọ bụ alụ rapụ na akụkọ one man one wife maka na nke anyị gwa nwaanyị eziokwu na ha ezuru ezu oh yes ụmụ nwoke ezuru ezu ọ sị ka agụnyere anyị dị n'aka kịtụ na afụ na ụfọdụ ibi na nne anyị ha ayara ekete nya bụ di ụfọdụ unu na-anyụ na afụ na nya bụ ụmụ nwoke eburu ibu ha dịkwa n'one ndị nọ na nga ndị gbafuru agbafu ndị na-edinezikwuli onwe ha na afụ na ha bụkwanụ product of polygamous family so ka ezi ka anyị si wee dizi against ife afọ kpọtala anyị n'ụwa ka anyị na-enwetụnụ nghọta inwe dị nwere ndidi ka ngị na ya bili unu ebili chọrọ oge chukwu mana inwe dị nwa dị mkpa nne biko rapịa ka ojeje nwa ebe ọzọ nwere ọṅụ nabata ya ụdị ọnọdụ adapụta ijilidela aka gị jeje kee na ihe eke ijili aka gị jeje chọta nwaanyị ngị na ya ọtọ nwunu onye unu na-abụghị ebili n'udo ọ ihe nsịnụ ka m kwuo ama m na ihe a bụ a very sensitive topic mana anyị ekwue isiokwu ma ọ bụ gịnị ọ bụrụ na gị na di gị chọrọ ịnụ nwaanyị na-abụ na ọ chọrọ ịnụ nwaanyị na-abụ maka na ịnụ nwaanyị na-abụ na-agụ ya rapịa na ọ chọrọ ịnụ nwaanyị na-abụ maka na ọ na-achọ unu na-achọ nwa rapịa na nke ọbụla nwaanyị na-abụ otu enwere ihe ọjọọ dị na ya ebe nwa nwere nsogbu bụ na nwoke na-aka na-adịrọ ijeri na-amụ nwa amụju ebe niile nke a bụ nke nna chọrọ ya bụ mana ọ bụrụ na iji ego n'ihe nedo nwa ezinụlọ gị anya ọ gịnị ịmụ ọnụ ụmụnụ mmadụ m ifuru nwoke Igbo ọbụla nwere ego mmasị ya nụọ nwaanyị 5 maọbụ 6 ka ọ mụjuo ụlọ maka na ọ na-abịa adịzi m ka anyị bụ ndị Igbo anyị ebuchi ọzi ibu otu a so ihe nna chọrọ bụ na ị nwere ego iji azụ ụmụ bịa mụpụtasị ụmụ ka ha na-ata afụfụ mana ọ bụrụ na ị bụ nwoke Igbo na ịdị comfortable mụọ ụmụ ọ dị ezigbo mkpa ọ dị mkpa mụọ ụmụ ịzụọ ụmụ gị n'akwụkwọ ha nwee n'ike mụtanụ fụnụ ndị ya ebulukwe n'ala Igbo anyị nwee na-aga biko nụ akwa n'ụdị nwa ka n'Igbo anyị si wee basaa negodo ihe niile egburu mgbe anụsịrị agha akwa anyị bụghị ihe che na ọ bụrụ na nna anyị ha mgbe aja ejije nụwa one wife ha amụwa one son one daughter girls ichere aka ya nwaanyị Igbo kịta anụwa mana fama ife ejije kpọkọta nwaanyị nụwa nwaanyị mụsa ebe niile n'ezie naanị Igbo 40 years mmadụ eju ebe niile akwa mmadụ na ịlọsụrụ futures andị mana nya bụ ọnwụ ka na children ụmụaka ka alitosi kịta bụrụ okolobịa n'ọnwa anyị ọfa ka egbulu mana nne na nna anyị fa ndị survivaloni ha eme gịnị ha jikọtara onwe ha aka onye ọbụla amụba nwa anya ka anyị ka ji nwee nwa anyị Igbo kịta anụnwa biko nụ ka anyị ji si n'ike nwetụ nghọta chọkwa m ịma ife unu chere na ya bụ ife otu a ka m si wee fịa ngwakwa na Igbo nwe m ka emesịa